number one, I'm number two, I'm number three. Oh, come on, I'm number one, I'm number two, I'm number three. Oh, come on, I will not go on, I will not go on, I will not go on, mother. I will not go on, mother. Oh, no, there's a man, you can go back to Africa. That engineer, I imagine, will record in studio. Never let you go. I'm going to tell you, remember, I'm going to if I said, remember, I'm going to I'll let you, remember, I'm going to I was a regular, but it's changing. Akọ̀chara mẹ́kúlá balẹ̀ jẹ́jìlá. Akọ̀chara mẹ́kúló Jésù jẹ́jìlá. Abẹ́rẹ́ àbàkẹ́yà, abẹ́lá mbàkẹ́yà, ṣé máa ń yàn ọmọ abẹ́rẹ́. Àwọn ọ̀rẹ́ bá àkọ́kọ́ wá ní ìlú gbàgbà. Wọ́n lé dìde nà ṣùgbọ́. Wọ́n lé dìde nà wọ́n ṣe faraga. Wọ́n lé dìde nà bẹ́ẹ̀ jọ fọ́lọ́. Má dúró kò wá yọ léyìn pẹ̀lú. Má dúró bébí sì sí fẹ́rẹ́ gírí. I do want to want to change your play. I do want baby to sit for a guinea. This is the way with the man at the basket. Not the way with the water and legend. And I could just walk around. And I could just go to. And I know for doing it before my love. And I know lying before my love.
igwe nwanyị na-ekele mama ala ekele ihe gbara aka eji ejirila anya na-ebu ụzọ eri ibe ihe ọ na-eriwe na amị nwa bikiribikiri nwa iwu ụlọ fom iwu vital fom egwu falala ọkpọrọ ọ fọziri nke bụrụ mmiri chai Ọrụ na-akụkọ mkpọrụ na akụkọ echi m werela yoduo n'ime abalị edozi polisi nọ n'ụzọ ama m sọwụ ndị amị na-akwụsị m maji nkwụsị ndị ewere hile ọzọ chụwa m ọzọ na mụrụ ọzọ abịala anya na efe ndị chụwa m ya gawo ndị amị mebiri otu onye ekpesara ị ga-ahụ mkpa echi m ụlọ ọgwụ yoduo ụkwụ m niile bụ ọgwụ agbara m agba aka m odiri bụ akpụrụ m akwụ sụ n'ụkwụ mba m aga m anọ nga ahụ onye amesi mba o ebela ada ahụ mba na nga ahụ punishment onye amịela anya n'aka nri bịa hụ blọkụ dị 510 asị power blọkụ mebiri power blọkụ apala blọkụ 500 blọks ya 410 aga nọ ka simenti dị ike pakọchọkụ ya na ebonyishi ndị amị mpere akpọrọ ewu na onye nwaanyị gbara akwụkwọ ebonyishi ndị amị ahụ ile tiwe ọkụ nwa mama onye nyere gị punishment sawo ụmụ ngago ya biri obawa ọrụ ụmụ ngara ara ọdị unu ụna ama ọkụ nwa mama olula akụrụ m uwe egwu ole otu iji lecha na-ewere punishment dị otu onye ya gbachara ụmụ ngụ ya mgbe abịa sị m ọkụ nwa mama na nsọrị na-ekwu ya bịa dụwa m sị na pala blọkụ ole sapala blọkụ 500 ya 400 onye isi ndị amị agwa m iwe onwele m blọkụ niile mkparapa akparachi na onye isi ndị amị ya na ụmụ ụmụ ya nwaanyị ole onye nyere m ọrụ adịghị onye isi ndị amị ihe wenyo ọ gịnị ihe ebelebe gboro onye gboro n'obi onwe ya ọ wakala onye bịara kọwara anyị ara amamuru ụwa ya ọmọ nsọ una una moza na fudala moza na fudala moza na fudala otu nwanyị ka dị garaja lụọ ofu nwanyị gara lụrụ di nwanyị na di ebi na afise ịmakwa nwanyị adụghị ime nwanyị adụghị ime ya fagoda nwa ụbọchị niile nwanyị na-ebe akwa everyday nwanyị na-ebe akwa yọkwa ebe akwa n'ụwa na amụbe n'ọgba mana olu ole n'otu ụbọchị nwanyị a na-aga ya nwanyị afọ n'ala ụzọ bụ chọọchị nọ nsọ ndị chọọchị akpọ ya nwanyị nwanyị bụkwa ama mkpali nwanyị makwa kemgbe ị gara lụọ di nwanyị makwa kemgbe ị lụrụ di nwanyị bụbele nwa ị ga-eme chọọchị ma ọnwa nọ ọ na-erule na nke ise ị ga-adụ n'ime nwanyị awụnye elu tie praise the Lord na-arụ ụlọ kọrọ di ya di ya ekwenye sọ ga-eme chọọchị nwa nsọ ụbọchị ụka wee ruole nwanyị asacha ọ gawa na chọọchị ya hụ onye isi ụlọ ụka ya sị nwanyị pụrụ ntị aka n'ime ụlọ chọọchị ka ị ga-ekpe ekpere nwanyị ụkọ gị bụ n'ime ụlọ ọ bụrụ na ide ahụ ifụ gan iyi pati ifụ pati rọkwa lelu mbebi na-ekpere na ekpere nwanyị ụkọ egbochikwere ụzọ ya ọ na-eti nwa nwanyị okwe oluwele na-atụ ọkpọkọrọ mee ya n'ọsọla eji aga n'ime abalị ahụ onye isi ụlọ ụka ya ji ewere efe waiti yiri ahụ ya yi uwe waiti ga-eme isi ahụ ya hapụ je nwanyị ngọdebere ekpere ozugbo ọ rigoro nwanyị ebidola ebe akwa
onye ga-amalị onye na-eme mmehie ọwụ na mmụọ nsọ wa na-eme mmehie ọgọwụ mmadụ ibe mụ na-eme mmehie ịmasị ike ihe agala nwaanyị alaghị olu ụlọ bido chewe echiche nwaanyị bịara bịa chede enyi a na-abụ uri nwaanyị bịara n'ime ya bịa zuru n'uri ga-ewere uri ga-eti n'isi akwa ya ruo na bedi tii na bedi oruole dị na dọkọbụlọ oruole dị na dọkọbụlọ mee amụ ọsọ lee maka n'ime abalị ka ahụ onye isi ụlọ ụka ya ga-ewere fewaiti yiri n'ahụ ka pụje nwaanyị ma ọ na-efere eme ozugbo ọ na-eloro nwaanyị ozugbo ọ na-eloro nwaanyị nwaanyị adịghị aka adịghị ndị otu betere n'ihu ya betere lọnne ya betere lọnne ya betere n'aka betere n'aka ya betere n'isi ya kega bụ ọnọdụ nke romansi chi abụọla n'ime isi ụtụtụ nwaanyị ekulie elu n'elu fe ka ndị ekele n'onye isi ụlọ ụka maka na ọ mazụ ọrụ pụrụ ime abalị onye isi ụlọ ụka makwana ihe mere n'abalị nwaanyị akpọrọ onye isi ụlọ ụka aka onye isi ụlọ ụka debige n'otu ụzọ nwaanyị elewe anya n'ihu bịa lere uri ya nwaanyị elewe anya n'isi bịa lere uri ya nwaanyị elewe anya n'aka bịa lere uri ya nwaanyị etiwe onye isi ụlọ ụka so ọ gị nwa akwụkwọ nsọ onye isi ụlọ ụka so gị nwa akwụkwọ nne onye isi ụlọ ụka so gị nwa ihe nne nwaanyị ebewe akwa n'ime ụlọ chọọchị ịma akwa nwaanyị ibewe n'ime ụlọ chọọchị nwaanyị ebewe mọza na fụdara nwaanyị etiwe mọza na fụdara nwaanyị ebewe mọza na fụdara nwaanyị etiwe mọza na fụdara nsọ ọbụma onye a na-akpọgbu onwe ya na-eme nwayọ ụmụnne m eji aha ego tinye ya n'ọrụ ịma n'uwe ihe eji mara dike nri ya nwaanyị agwa ọjọọ na nwaanyị ọba mamịrị nwaanyị na-eji aba mamịrị na bedi na nwaanyị agwa ya jọrọ njọ asịghị nlu otu bedole ka ị ga-akpọrọ nwaanyị ọba mamịrị na nwaanyị agwa ọjọọ asịghị kpọrọ otu bedole ka ị ga-akpọ kama m ga-abụ nwaanyị agwa ọjọọ ma kpọrọ ka ị bara mamịrị na bedi ka ma zụrụ pampas ọnwe ya ka ọnwe ya kama m ga-alụ nwaanyị agwa ọjọọ mebiri ụlọ ya ikpe kama m ga-alụ nwaanyị agwa ọjọọ meji ebiri ụlọ ya ihe mmiri ọkọchị mebisara ahụ mkpudu mmiri ma chọwa njem na-akasị mmiri onwe ya ka onwe ya ọnwụ isi mkpọta niile wubi gị maa ụfọdụ ndị apara na blọk ọkọchị onye a na-akpọ ya na-eme obi akịrị ma ụmụnne m ihe ọrụ ya na ihe eji mara ihe eme ya ọgọrọgwụ nwoke na ya hụ mmadụ ọ ga-igweru ọgọrọgwụ nwoke na ya hụ mmadụ o rieli ụwa ajụrụ otu onye ara tọla ya ya sịkwa ọ na-ebere si ya n'ụlọ egwu ya n'ụlọ egwu ya ga-agaghachi abụọ kpọtụm ya n'ụlọ egwu ya agaghị ọrụ ụlọ planti bigi mani dị iche na planti fọma planti bigi mani ebe ejiri moto amaghị ya ma ọ were ike stati ya ozugbo kpọtụ planti fọma na eje pozu amọ eje pozu ọmọ ma bifo ọgbọghị ya onye nwe chaja kwụrụ chaja gbanyere m tv fụfụrụ na mfanị n'ọkụ chekie ma friji ma kwụrịala ọkụ ịba lọyìn ya si ebi si ya na fuelu shake ya ọkụma were blọkụ dọwara m planti na nke ma ọsọ asfalt ya planti kpọma na ịma ihe gara n'ụlọ chọrọ chọrọ ahụ ife a ga-anụ chọrọ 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 ahụ ya friji ga-anụ chọrọ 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 ahụ telivishọn ga-anụ chọrọ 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 a na-akpịrị eletrik ya ọrụ ga-anụ ụjọ onye ọnụ
anyị ụmụaka laikiri nne ya karịa nna amụrụ nkwere ekwe ụmụaka laikiri nne mụrụ karịa nna amụrụ amụ echimorela yoduo mahụ ụmụaka abụọ ka nọ n'owere na-ebe akwa onye ukwu agụgọ onye nna agụgọ ụmụaka ajụ adịghị kele ekwe ngụgụ mapa ka moto m jụọ ụmụaka ndị a ya gwere onye ukwu agụgọ lụrụ onye nna agụgọ lụrụ ọdịghị kele ekwe ngụgụ gịnị bụgoro na akwa oke ino ga-akpali elu ya si dọọ ọkụ amama maza ya si mkpali na mmanya na mmanya dọta abụọ n'ike egwuchara ụlọ ọgwụ dị iche iche n'ikele ekwe ngwọda a kụziri paha na mmanya dịwala FMC o nwere dọkịta ochi South Africa wee ahịa ma ọ bịa gwa ha si paha na mmanya n'iya ga-agwọta otu ga-anwụkwana otu dọrọkwana ilewe ndị dị ndụ otu anwụkwana na-alazi elu onwe ha cheji onye ke ga-anwụ na onye ke ga-adị ndụ mmadụ ụmụaka ndị a ijeọma emedala ọkwụrụ ụzụ na-ewurele ndị a kpọchi ike dọchekwe ngwara dọchesi ndị South Africa bịara ogbu si a ga-akwado otu anwụọ cheka izere na onwe ụlọ onye ke ga-anwụ na onye ke ga-adị ndụ otu nke oke nọ ga-ahị akwa aka na-eso si ọkụwa mama kama mma m ga-anwụ mpa m ụmụaka laikiri nne karịa nna amụrụ amụ ọpụrụ mbọ nna na-eji agbahụ onye ama wuru nne ejebụkwara nsị nna nwụala isi akụfụala mkparị ejuru ụwa nna wupila ala eli anyị onye na-adụ ụmụnna dị ọtụ nna abụọ ala ebelebe kwelu ụwa onye kwelu wee owe ya bara ka azụ ala nwanne m onye ji iji ya na-abahụ girigiri dọgbudugudugudugudu dị na gbanda enyi nwanyị gara esi enye osisi n'elu ara ya enyi nwanyị ọ ga-abịa ese Jizọs Kraịst n'elu ara nga akpọgburu ya n'oge ma ara dị mma ya mere n'afọ gara aga ya eruziela afọ na-agawa arụziela ara enyi nwanyị ịhụrụ na Jizọs ọ na-akpasara aka n'elu oge mgbe otu aka Jizọs ga-adị nọ n'elu ebe aka mesịchala aka Jizọs apụchara n'elu aka dị otu obodo ọ ga-adị aka mesịcharala ntu Igbo steeti na-enwe ọgbakọ nwa mama ụwa ya o nwere ihe bịara ụwa agaghị n'ala o nwere ihe kwuo mgbe na-agaghị nwụ ọnwụ mmadụ niile nọ ya awụcha aja dị na gịla abụọ aja otu onye Igbo ozu ga-abịa nrụchi Igbo ozu ihe sọmbọọlụ mapawa ya ịmanye o delie ọbụ ebelebe egwuele onye jikwara uwe eme pọpọ onye nwụrụ anwụ anwụwa na-agawara ya oje onye jikwara ụwa ahụ asọrọgharịa ụwa ya ebelebe egwuele agbawa onye nke izi agbagharịa ya ọzọ nwoke ọma ịkpọrọla nwaanyị ọma nwoke ọma bụrụla nwaanyị ọma ime misteki gbada enyi nwaanyị ọnwụọ iwu ọdara eji esepụ ya agagharị iwuoda enyi nwaanyị ọnwụọ gị na-akpọ onye ya agagharị ọtụ ịkpụ onye otu ugboro ego ugboro abụọ ya gara n'azụ gị nwaanyị gara n'ihu onye ọchụwa mmiri